Les sovrani gene, les sovrani gene, babado, ma vias ne mema, ma fola gulzaro, man ma yida jeye, nimbotola. Les sovrani gene, les sovrani gene, Jackie? ma vias ne mema. Jackie! Gịnị ka ị na-ebere akwa? Jackie! Gwa m okwu biko, Jackie. Agaghị m ọzọ. Aṅụọla m nnukwu. Aṅụọla m ọgwụ ndị a ụbọchị ọbụla. Akwụsịla m. Na-akwụ otu mgbe. Mba, o zuola. Akwụsịla m. O zuola, aghọtara m. Cheta mgbe ị chọrọ ka anyị kwụsị ọdịnamma anyị a, mgbe okwe nyocha gị gosiri na ibu nje HIV mụ wee nwee. Ị chetara ihe m ji jụ ịhapụ gị? Ị gwara m na ị hụrụ m n'anya na ị chọrọ ịlụ m. Nke ahụ bụ eziokwu. Ahụrụ m gị n'anya, nke a enweghị ike ịgbanwe agbanwe n'ụwa. Achọghị m ibi ndụ ma ewezụga gị. Amaara m na ndị dọkịta na ụfọdụ otu nọ inyere anyị aka inweta ọsịsa nye ọnọdụ gị. Otu n'ime ọsịsa ahụ bụ ARV gị, ya bụ ọgwụ antiretroviral gị. Ka a bụ ihe ị ga-ekwu. Ma ị ma na ọ bụ eziokwu. Dọkịta gị tinyere gị ARV maka ọnọdụ ahụ gị. Okwu nyocha gị gochiri na HIV ripịala ume ime ahụ gị. Ọ rụtụkwara aka na mkpa ọ dị bụ na ozugbo ị malitere ịṅụ ọgwụ ndị ahụ na ị gaghị akwụsị, tinyere ịṅụ ọgwụ gị n'oge kwesịrị ekwesị. Ewezụga ya, ị nwere ike ịda ọrịa n'ihi na ugbu a ọrịa AIDS enwe. Ọ ya, ha agaghị agwọ m ma amaala m ikpe ịṅụ ọgwụ ndị a dum niile. Ma echere m na m dị mma. Leenụ m anya, naanị nsogbu m nwere bụ ọgwụ ahụ. Aṅụọla m ogologo oge. N'ọrịa ndị ọzọ, ịṅụ ọgwụ gị adịkwa ike ọzọ. Mgbe ahụ ga-akwụsị ịnata ọgwụgwọ. Ọ bụghị otu o si adị. Olee maka ọrịa HIV? Jackie, ahụrụ m gị n'anya. Lee, dọkịta si na ugbu a achọtabeghị ọgwụ nwere ike iwepụ nje HIV site n'ahụ gị, ma ARV gị ga na-arụ ọrụ. Ọ ga na-arụ ezigbo ọrụ ibelata ọganihu ọrịa ahụ ma mee gị ka ị nọrọ n'ahụike dị ka ị nwere ugbu a. I chefuolarị otu isi taa ahụhụ tupu ha enyewe gị ọgwụ ndị ahụ. Mba. Nke bụ eziokwu bụ na ọgwụ ndị a dị ire. N'ọrịa HIV, mmadụ ekwesịghị ịkwụsị ma ọ bụ gbanwee ọgwụ ndị dị ire. Ma ị maara nke ọma na e nwere ọrịa ndị ọzọ dịka ọrịa shuga nke mmadụ ga-aṅụgide ọgwụ ya ruo ndụ ya niile dịka ị na-eme. Ọkwa ịhụla, ọ bụghị naanị gị ma ọlị ma ọ. Anaghị ajụ ajụjụ ma ana m atụ ụjọ gbasara ihe ndapụta ọjọọ ga-esi n'aka ọgwụ ahụ. Mba. Ị ma na ọ bụ eziokwu. Nke a bụ ya, ị naghị aghọta, ị maghị ihe ọ bụla. Aga m agwa gị ihe mma. Ama m na m chọrọ gị, Jackie. Amakwa m na ndị ezinụlọ gị na ndị ogbo gị n'ọlụ chọrọ gị. Nke ka nke, ama m na anyị niile ji gị anya isi. Jackie, amakwa m na olileanya anyị kacha ibe ya bụ ịmalite ezinụlọ. Gịnị mere m ga-eji edi ihe a niile? Mba. Jackie, anyị nwere ihu ọma. Ọtụtụ mmadụ chọrọ ọgwụ a
enwetaghị ya ruo ugbu a. Onye dọkịta na-agwa gị oge ọbụla ọ hụrụ gị na ịkwụsị ọgwụ a na ị ga-enye nje ahụ ohere imeri ọgwụgwọ gị. Nke a pụtara na ị ga-enwe ọghọm n'ahụ gị ma ọ bụrụ na iji ọgwụ ị na-aṅụ ugbu a mee ka ọgwụ ahụ ghara ịdị ire. Nke a ga-eme ka onye dọkịta nyekwe gị ARV ọzọ, ndị nke dị oke ọnụ ma dịkwa ụkọ. Anyị nwere ihe ọma. Ị chọrọ ka ịfunarị m n'ihi na anyị enweghị ezigbo ego iji zụta ọgwụ ndị ahụ? O zuola. Achọghị m ibi ndụ ma ewezụga gị. O zuola. Aghọtara m. Mba. Ị hụrụ, o nweghị ihe na-ara ahụ ma ọ bụrụ na ị nwee okwukwe. Ị ga-aga n'ihu na-aṅụ ọgwụ gị ruo mgbe ndị nchọpụta ga-achọpụta mgbochi ka mma. A sịkwa na ha enweghị ọsịsa n'afọ ole na ole dị n'ihu, Jackie, marakwa na anyị aghaghị inwe olileanya. Ị chere n'ezie na m ga-ebuli ihe a? Anyị ga-ebuli ihe a. Ndo, ka m zie ime. Ekwentị m na-akụ. Onye? Joycelyn. Ị bọọla? Aga m anọ ebe ahụ na nkeji 15. Anọ m n'ụzọ. Adamma, o depụtachara nchọpụta. Ọ dị mma. Biko kpọọ Elizabeth ma kpebie maka nzukọ elekere 10. Ị nụla? Anyị ga-emecha ndepụta anyị taa. Ọ dị mma. Anyị ga-ahụ. Ngwa were ọgwụ gị ṅụọ. Anyị ga-ahụ.